now? Eh? What is this? What is too difficult for you to do here? You eat the food twice. You will not notice the food was poisoned. You will take these lines. Oh, Amara, you poisoned my food. You fall down and die. As simple as that. What is there? Okay, sir. Okay, sir. What is this? Okay, sir. Ah! Okay, sir. We go again. Medium shot take 4 on Toshiba eating the food and dying later. Director cut the shot. Rolling. Action! Hey. Oh my gracious God, what is this? They said you should eat twice and you are drinking water. Can you 70 years old man. Be professional now. Be professional. What is this? Here they Hollywood standard. Here the people dance. Kunise, you can't do this. We have been doing this since morning. Ah! Can you be here? If I say something like that, you don't now watch they can act here. Direct pressure. Wait, see. Can you do this? I don't need an amateur for this job, please. Everybody want it in here. Are you sure you can deliver this line? Jee Ugwumba Street, ihe a na-akpọ mbụ onye obodo onye fim. Photo. Akwa nli akpọkọ na-abụ. I will not notice the poison. And say, oh, Amara, you poison my food. I will not die. What if As simple as that. Yes, na. I You can deliver that. I know I'm They never show you St. say Anthony of Padua Parish, Ukpo Junction, Morning Star. I know. Ghana Unizik, Joa Maka Federation Theatre. I know I'm a drama. Seeing is believing. Yeah, but Good, good. Medium shot take 1 on onye obodo eating the food and dying later. Director cut the shot. Rolling. Action! Mgbe ngwa gị na agwa dị anya. Ihe afọrọ akpụkpọ ọsọ na. Adịsha apa nna m adụ adụ nwanne apụ m atọ adị ma nwụ anwụ nwanne mkpụrụ ọkụ adị ma anyụ anyụ nwanne Ana m anụkwa n'ife anụ anụ nwanne. nwepụta ndobe mesegolibe nwepụta afịfịa mesapụwaba ndị eke kpọịkwanụ mụ nwa bụ ọcha isi mịfụrụ m nke ha si ọcha mụ nwa kpaa gị ịbụrụ ụgbọ m mụ nwa zaa gị And they never leave. mba gbara mụ nwa They jaa have gị left. iburu mụ nwa kọọ gị onye obodo onye obodo onye obodo onye obodo onye obodo Cut, cut, cut. You think say they wise? Twice. You notice the food was poisoned. You drop dead. That is it. Oh my God. You think say they wise? You are a mumu man. He shock you. Amaghị m na-enyere m anya ahụ. Isi m na nli elu anyị bụ a notisi ere tinye poison. Ọnwụla poison m notisi. Nsị ka nricha ama na-etinye poison. You are a mumu man. Ọnwụ ka bụrụ na mmiri ka eti. Eme ahụbeghị mmiri ama na otu otu poison na mmiri. You be mumu. You call other people mumu. Direct ifu gị. Ọ na mmiri ka etiri poison. Agwala mara ya tiri poison na nri, were eje tinye na mmiri. They never show you say you be mumu. Gracious God. Oh! Oh! Amara! You poison my drink. Director, anwụgo m o. Ọkpọba ndị azụ si butekwu elili. Ọ bụrụ na ịmetagodu lie, ọ bụrụ ka ị ga-esi wee nwụ. Ọ bụrụgodị na ịmetagodu lie, ọ bụrụ ka ị ga-esi wee nwụ. You have to make this look real. I want to go before. Mba, I want to go before. Nke wa nwụrụ before. Why not ịbịa nwụ? In fact, me and my director, I acted not. I acted go. Emechago m. Onwere ife mere ụmụ mma mmetụ ụwa mma. A professional actor like me. Emesigo m, that one, I'm not, I comment not. Nke ngwa self ogbele na nke ngwa abụla otilikili nke ngwa jogburu onwe. Shot by the Gardner Visuals.